Awka Etiti mara mma ọ mara mma obodo mara ebe nwanne Awka Etiti mara mma Awka Etiti mara mma ọ mara mma obodo mara ebe nwanne Awka Etiti mara mma Awka Etiti mara mma Awka Etiti mara mma Wamungalu mabuhoka Awka Etiti mara mma ọ mara mma obodo nwere ịfụnanya Awka Etiti mara mma ọ mara mma obodo nwere ịfụnanya nne n'obodo chi gọziri agọzi ife dị mma n'ọdịba anyị na n'ugwu after the money and the lonely Obukini kaina chokwazi Imana chukwa kozi gani Obukini kaina chokwazi Imana chukwa kozi gani Ngwa kaiga lese moku dinotu Kaidozie Dubai mara mma ọ mara mma obodo mara ebe nwanne Awka Etiti mara mma Awka Etiti mara mma ọ mara mma obodo mara ebe nwanne Awka Etiti mara mma n'onwere akụkọ m bụ bịa akụkọ bụ ihe mere Okenwa ji tipe egwu ofu ụbọchị ka m gasịrị egwu sizi egwu na-abata wee n'ezi ofu oyi m nwoke ebe ọ nọ na-akwa akwa ebe ọ nọ na-ebe akwa mgbe mgbalụ uwe mgbajekwukwe ya wejubazie ya oyim kedu ife na-emeghị kedu ife na-etighi ụna mma ife ọ sara m ife na-eti ya akwa bụ ọ bụrụ onye Awka Etiti wee kpọzie ezi oyim nna aficha anya gị n'ife mebiri n'omebigo breaking bottle adịghị eme ya mmekọta ị ga-eso family babụlụ onye Awka Etiti adịghị eme ya eme ọwashi ibulu onye Awka Etiti gbaba egwu ka anyị gbaba egwu ibulu onye Awka Etiti nwebe aṅụrị ka anyị nwebe aṅụrị na Awka Etiti mara mma ọ mara gị mma ọ mara ụmụnna gị ọ dị gị ka ọ kalụ gị njọ ibulu onye ukwu ịtagbu onwe gị n'afọ agbọghị nnukwu ọsọ jide ọgwụgwụ ndị Boko Haram na ndị bandit ewepụ ọmụmelụ ọgara ịmakwa if you know you know if you don't get it forget about it you know that na si na na-enwe obodo enwe n'obodo adịka obodo anụ
n'aka mmele azụ mgbakọ na ife dị mma dịbe anyị ịnụrịa Awka Etiti melumen ịghọta keke ka mbụlụ egwu je kene igwe na-achị obodo Awka Etiti ọ bụ onye ka m na-ekwu His Royal Highness Engineer Mike Chigozie Ezudenna Igwe Ọkagbado igwe n'ịdị anyị mmanụ Okenwa na-ekene gị ichebe anyị n'ịga chika nka amen mgbe na-ekenezi Chief Adigwe Izundụ Ezisi Adigwe Ebu PG Awka Etiti Improvement Union Ezisi Adigwe n'ịgadị ka mbụlụ egwu ka m gaa n'Owerri Owerri ka nje kenezie High Chief Barrister Chikeluba ọnwa na-etisi ike ọnwa na-eti n'Awka Etiti ọnwa na-eti n'ide mmiri Barrister Chike onume ekene gị mgbe na-ekene Chief Sir Nat Okechukwu Ochendo Awka Etiti CEO Interbal Construction Company aka na-eme ụzọ dị ebube ka nlụze na-eji na ndụ ọ bụ onye ka mụ chọje High Chief Ichie Oge Peter Obi ọzọwala ọna ọzọ dị mgba n'Awka Etiti na ifeomimelu ndị nnọkwa ka fajichie gị aka ji mba na nnọkwa Dime Ogbuagụ Awka Etiti jide ebube lọtsi mapụ nke anyị tụọnụ ya Ichie Ọkaka Ichie ebe atụ eli egwu m achọtaghị Ichie ozurigbo Awka Etiti jide ebube onye ọma na-ega dị anyị wee na-ekene High Chief Ak Matthew Emejulu Akiota Construction Company Ozuome n'Awka Etiti anyị wee na-ekenezi High Chief Mike Arinze Ogene n'Awka Etiti GMO Group Awka Etiti nwere nwa ka nwa Awka Etiti nwere nwa ka nwa anyị wee na-ekene His Excellency Chief Professor Chigozie Nwolisa Ambassador Nume ekene gị eselenu ego Okenwa na-akpọ ide gwuo tụọnụ ya ife n'ide mmiri anyị wee na-ekene High Chief Innocent Anoliefo Owele Awka Etiti Founder Awka Etiti Sports Club kedu maka High Chief Yusufat Ọbala Flako Ikenga n'Awka Etiti Chief Chukwuemeka Mmadụbụike Oke Osisi Oju na-eme ọgọ Okenwa na-ekenego asị na agbata obi onye bụ nwanne ya ka mbụlụ egwu wejebe n'Ọgụzelu ka nje ekene Okodogwuo Chie Ikechukwu Ọkpala Nnaka onume ekene gị n'egwu Ichie Ebube nne ya Ọgụzelu ejighị eme ọnụ Okenwa na-ekene gị anyị wee na-ekene Chief Sir Paul Akajiobi Ọsọfịa Ukwu Ọsọfịa onume ekene gị Ọsọfịa onume ekene gị Honorable Barrister Joe Martin Uzodike Ichie Dikudo n'Awka Etiti
aka na-eme eze ekele, aka na-eme eze ekele, Okenwa na-ekele gị. High Chief Chikozie Amadike Oduwan n'Awka Etiti, Eze Chigoziri n'Awka Etiti Chigayoli Nulia. Ka mbatazie n'iru Owere, ogbe amụrụ Okenwa. Ọ bụ onye ka nnekeneziri? Elochukwu Mmadụbike Lotic Aluminium Ọkpata Ozuọra, Ichie Kosiemu Chibeze, Ichie Omenụkakụ, ọ napụrụ dike ekwe nne dị n'iru ọgụ, karịsịa karịsịa, Ichie ka ịyọli egwu. Sawa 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 sawa. N'Awka Etiti nwere mmadụ rinne na ndị dị mma nọbanye, ndị na-azụ afịa nọbanye, ndị ọrụ oyibo anyị nwere Okenwa. Kwanluzie na-eji na ndụ ka ndị ekene nnukwu odo High Chief Ebele Chukwueze anyị, Unu Chukwuebuka CEO Jelabisco Company, Oji Electronics Emogo na Okenwa na-ekeneghị ọkwa isi akwado egwu na-eti, ọ na-aga n'ihu. Ọ bụ Chukwu kere ụwa ga-akwụ ụgwọ ọrụ daalụ. Ndị egwu m ka ije ekene oke odogwu Chief Tony Obi Ekunie egbe eji eje ọgụ na BBA, former chairman Balogun Business Association, Trade Fair Lagos State, current chairman Board of Trustee Balogun Business Association, Trade Fair Lagos State, managing director Tony Bell Enterprises. Obi Ekunie onu mekene gị, Obi Ekunie onu mekene. Ambụla egwu mụ je kenebenu Chief Martin Akaji Akajiakụ Oji Estate Emogo nke Martins onu mekene gị. Kenelu m nwanne gị nwoke Chief Chinedu Akaji Edu Phantom Awka Etiti guy, Chairman Phantom Family. Iwenekene Chief IKB Igbanugo Ebubedike ọnụ n'Afrịka. Ka mbụlekwu ndị ekenebezie Chief Godwin Chinedu Ademike Ogbuefi ego na-eje ije n'Awka Etiti, CEO Lucky Star Ventures, ego ị na-eje ije. Gee maka His Lordship Chukwuemeka Igwedi Ebube Bishop na Okenwa na-ekene gị. Chief Ike Ezeagbukwu Ike WhatsApp Oji Wine Emogo na Okenwa na-ekene gị. Kenelu m Ochendo Chief Raphael Ezonodi Ochendo Alụzienu n'ọkụ nze. Anyị kenezie Prince Chigozie Obi Sea Solid Investment, akwụkwọ Chukwudelu n'Idemmili, akwụkwọ Chukwudelu n'Ubekene gị, akwụkwọ Chukwudelu n'Ubekene gị.
ochie anọkwa naanị ya. Ka nje kenenu nnukwu odogwu Chief Obiora Ifeka Ikenga na ide mmiri Ikenga na Holland Okenwa na-ekene gị Ezomogo nnume ekene gị ọkwa ịbụ memba Awka Etiti in diaspora. Ka mbụlụ egwu m ji ekene Chief Sapolo Okafọ Isioki Chairman Elbe Farm Nigeria Limited. Okenwa na-ekene gị. Ka ndị ekenezienu Prince Basil Moneke ofu nwa ji akụ n'Awka Etiti Ezomogo n'ịga yo. Okenwa na-ekene gị ife imelụ m ana m ekene gị. Anyị wee na-ekene Chief Okwudilọkpala akaluo nwata akaluo onume ekene gị onume ekene gị. Anyị wee na-ekene Chief Ozichukwuọkpala Ngene Managing Director Custodial Hotel and Suites Awka Etiti ebe anyị na-ayọle. Ka ngazi ekenezienu aka melu n'ọbịa ọgọ Chief Engineer Olive Zediniru ụkpaka na-aba n'udu mmiri aka na-alụ Smart Home Automation Chairman Zelif Technology Limited aka na-eti unu ịgba Awka Etiti ji ga-eme ọnụ. Ka nlụzie na America Awka Etiti na anyị nọ ya anyị nwelu mmadụ rinne Awka Etiti na anyị zuru ka eme. Anyị wee na-ekene High Chief Joanna Ade ọka ome n'Awka Etiti ọka ome na America. High Chief Joanna Ade Awka Etiti ji ga-eme ọnụ Inoria. Kedu maka High Chief Oliver Ezadom Eza mama na America. Eza mama Okenwa na-ekene gị. Eza mama Okenwa na-ekene gị. Awka Etiti ji ga-ayọli Inoria. Anyị wee na-ekene Chief Sajalad Chukwuemeka na-adị Nzakọ n'obi ọkwa ya bụ Managing Director Grandi Motors, dealers in all American cars and trucks. Ojimoto Emogo na America. Okenwa na-ekene gị. Ihe maka Chief Jasper Ezadom Umeza Fortune CEO Just Christ Construction Company Limited. Okenwa na-ekene gị. Mwe na-ekenezi Chief Emeka Ụbana onye isi egwu n'Awka Etiti oji ife egwu emelu ndị egwu ọgọ. Chief Emeka Ụbana ịmalife imelu Ọsadebe na eri Okenwa Awka Etiti na ọ ga-adị m mma. Anyị wee na-ekenezi Chief Jude Uchendu oke osisi Good boy in America. Ezi onye m na Okenwa na-ekene gị. Awka Etiti nwelu ndị dị mma. Awka Etiti nwelu ndị dị mma. Kee maka Chipsa Bennett Igwe Nnanyelugo na Awka Etiti. Anyị wee na-ekene Chief Sunday Uwezuoke Ogbuefiwa Kibie. Awka Etiti nwelu nwa ka nwa. High Chief Ikechukwu Igwe Ido Awka Etiti ide na-emelu ọra onume ekene. Ido mere ọra onume ekene. Awka Etiti n'ime ọnụ ya. Anyị wee na-ekenezi Honorable Ifeanyi Igwe Ọnọnenyi former member Anambra State House of Assembly.
ka nje kene ichie Rafụ Obi ichi ya kudo akụ iligiri ihe maka broda Chukwu kezie Chukwudum nwanne m kenelu moledo Nnamdi Chukwudum Chukwu Emeka Chukwudum asịdị ife si na nke onye akarịa Chief Uchenna Ọkpaladigbo Oscar maka ibi Awka Etiti Okenwa na-ekene gị anyị wee na-ekene si wayo onye koba Elder nke maka Honorable Imo Egolobe my chairman Awka Etiti nwere ndị dị mma Awka Etiti nwere ndị dị mma kedu maka Uche Ikeọra Ogbuefi Jizọs Jakene Okenwa na-ekene gị Nwachukwu emume ekene gị Chief Ebere Chukwu Ikeọra Odogwu n'iso n'egwu a Eze Adogbo Ikulu Best Okenwa na-ekene gị o wee na-ekenezi High Chief Alphonsus Igwe Ezisi Padigo onyere ngụkwa n'Awka Etiti n'ịdị ụsọ na Okenwa na-ekene yi ka ndị ekenezie Ichie Chukwu Emeka Nwaolisa Ichie Ọtabilo n'ibe Awka Etiti chike n'ọnụ inoria anyị wee na-ekene Chief Ebele Chukwu Anajemba Ezugbo Denigbo Ojiraise Mogo Ogunzelu nwere nwaka nwa Ogunzelu nwere nwaka nwa Chief Sunday Okafọ ọchịrị n'iso n'egwu anyị ka mbụlụ egwu je ekene Chief Lobe Ọkpala nọzie Ọkpala dị n'obi Okenwa na-ekene gị o kenelu nwanne nwoke Chief Chukwuka Ọkpala nọzie Obi dị ugwu ihe maka Chief Ekene Okonkwo Ogbuagụ na-abọ Oturemọkọ kenelu m your brother Chief Chinedu Okonkwo ụmụnna nwezu akụ ilo na-asị ana anyị ọrịa anụ Awka Etiti mara mma ọ mara mma obodo mara ebe nwanne Awka Etiti mara mma Awka Etiti mara mma ọ mara mma obodo mara ebe nwanne Awka Etiti ibulu onye Awka Etiti gbali egwu ka anyị gbaba egwu ibulu onye Awka Etiti nwere aṅụrị ka anyị nwebe aṅụrị na Awka Etiti mara mma ọ mara gị mma ọ mara ụmụnna gị ọ dị gị ka ọ kalụ gị njọ ibulu onye ukwu ịtagbu onwe gị n'afọ Okenwa jebe ụmụdunu ọ bụ onye ka mụ chọjenu Ichie Ebele Chukwu Obi Ichie Onyere Ngụgba Ichie Mbadayi former member House of Assemblies Okenwa Awka Etiti ebule egwu ebiaba ọ bụ onye ka na-ekene High Chief Chukwu emeghị ibe agwa Ichie ya ọra zuru nye Akwami Awka Etiti ji dị ebube Nze Dike jide ọfọ n'Awka Etiti CEO Global Ibemex Automobile n'ọnwa ka ibizi ebi aka na-ebunata moto dị mma aka na-ebunata okporoko Ichie ọra zuru nye nwa n'ọfọ Awka Etiti onye ọma na-egade ọkwa isi nke n'elu gị nwanne gị fụrụ n'anya Chief Chukwuka ibe agwa
ACC Fatigo, Managing Director, Global IBMX Automobile in Nigeria Limited. Okenwa nekenego. Uwenekenezi High Chief Ifeanyi Chukwu Ọgamba Ojiji Eliji ọ̀pọ̀ Kano State Kenya Bini nwanne mbụ n'igade ka njezi ekenezi odogwu Chief Onyeka Okonkwo-Ezeaku Ezisi Obiadimbuga Isi Teknọlọji Eze Amosu Ebenato na-ekenemi Awka Etiti nwere nwata nwa Awka Etiti nwere nwata nwa ọ bụ onye ka na-ekene Ebelechukwu Ọkpala Ezisi na-erika Papa Ugwu Nsọ Okenwa na-ekene gị n'egwu uwe na-ekenezi Elda Patrick Okike People's Fome Kambule kene bezien Engineer Chike Okweji Ofo Ezennia Nwanne mụ na mekene gidegwu Ibulo Awka Etiti baba egwu Kani baba egwu Ibulo Awka Etiti nweba aṅụrị Kani nweba aṅụrị Awka Etiti mara mma Ọmala dị mma Ọmala ụmụ na gị Isi na ọkalụghị njọ Ibulo onye ukwu Ịtabụ onwe n'afọ Ka mbụlụ egwu ji ekene Chief Chidokoye Nwati na-emelụ Awka Etiti CEO Shalom Suits ebe anyị na-enwere aṅụrị na Lagos State Nwati na-emelụ ndụmekene gide kwuo Nwati na-emelụ oke nwanne ekeneghị odogwu na ọ ga-adịrịghị mma anyị were ekene Sunday kwelem Ọkọmbọ n'onume ekene Ọkọmbọ n'onume ekene gị ezi oyi na ọ ga-adịrịghị mma anyị wee na-ekene Brother Peter Okoye BB Multi Services ọnụ na-ekwuru ọra na Awka Etiti onye ji na ndụ nwere mmadụ eji na ndụ nwere mmadụ ọ bụ onye ka mụcha wee jee Chief Innocent Chikezie ji ekene Sokoyo Oji Cosmetics Emogo ji ekene ekenelu ụmụ nwanne Chief Chukwuemeka Chikezie Umezewudo odogwu n'ume ekene gị oke nwanne Igbo ka ndị ekene High Chief Afamuchukwuma ọgbata ozuọra n'Awka Etiti oke nwanne ekene gị ọgbata ozuọra n'ịgadị odogwu onume ekene gị kedu maka High Chief Ikechukwu kpọrọ n'efo ezi ide mba na Awka Etiti gbagburu mmanwụ Awka Etiti ji tebụkwe n'oke nwa na-apụta Nukochara chenwere otutu Nukochara chenwere otutu egwu anyị ka anyị na-eti egwu anyị egwu iji awele Chika Molinu nne m ọ bụ nne m ebe anyị ọsọ eze jide akụ oke nwa pụtago ebe unu nọdụ mma oke nwa ebule egwu Lọlọ Amalachukwu eze jide akụ Ifeọma Chukwu mere oke nwa na 2014
Ebubechukwu Adachukwu Chukwu na-eme Chukwu ka mmalụ eze Jidakụ mmechefuzi onye nsọ Michael eze Jidakụ anyị wee na-ekene Okwurora Okechukwu Okeke 24 soja anyị ga-ananụ Awka Etiti mara mma